Igbo unu n'anya afụkwazie nnukwu ada anyị onye tụkwa ibe maka mmemme a nke a na-eme na Police College ụbọchị tata. Nne biko gwakara anyị aha anyị ịgwa anyị ka obi dị gị maka mmemme a. Ya mere ya ịchafụ maka na onwe ndị ga-enye onyinye nrita biko onwe ndị ga-enye awọd ka ha kwadebe ọsịsọ. Ada na-eweta ihe Anambra State ọmụma na-achị chịkọ Igbo biko ndị niile a ga-echi echichi ndị a ga-enye awọd kwadebe ihe medu ụwa bụ prezidenti ọhaneze Igbo n'Imo steeti. Thank you. Anyị nwere oke mmadụ n'ọba anyị maazị Sam Ụwa Amụma n'ebe a. Ọ bụ onye na-achọ inyere anyị ozi ka ọ kwadebe ekele anyị. Ọzọ gị niile a ga-echi echichi ebe a ndị ga-enye awọd Solomon Udochie ya mee ka amata ndị ahụ ọsịsọ ka ha dị njikere dịka a na-akpọ ọnọdụ brọda James Umeji Ada na-eweta ihe ndewo Chief Dr.